Ike ya na-ekwu ụmụ Jesus Christ ụmụ Jesus Christ ike bụ ife a na-ekwu By who's there? Yes, so go. I bụ the lion family. Mpa ga-emenwuri ya. Mpa mmenkwe ya. Onye ka anyị na-ajị ka anyị malụ ndị mpa family ya just in case. Ana chetago mazụ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ and kita anụ abụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Anyị ga-anọgide ebe a till 6 ka anyị nwee ike ghọta ife a na-akọ. So today, ife njimaka ya wee bịa abụrụ no ife anyị afụnube mana nke a mee recently and I think ife a bụ the first time nna anụ something like this me ndị njimaka ha wee bịa na-emelite a na-ahapụfa ịghọtago mana this time around ndị dịzi involved emerọfa ebere kedu na-ekwu maka ya ndị Umuada mana meanwhile anọ m live on YouTube anọ m na YouTube right now so gaa na our YouTube channel Vote Odenigbo ka isonyela anyị na studio ka efu ka isi eme ebe ka efu ife anyị na-alụ ka efu ife anyị na-eme ka efu ka studio anyị dị meanwhile ọ bụ na ife a bụ izizi ị na-esonyelu m biko like ya our Vote Odenigbo na YouTube channel follow like ya ịghọtago so that ka gịnị mee ka anyị na-emove to the permanent site Matani lolo nna afụ gị na YouTube I love you too daalụ so daalụ alright so ndị njimaka ha wee bịa today bụ ndị Umuada yes so yesterday on my post for somebody said that na this particular family nata for burial ewatago emechagi ihe ha chi ime imago kwadocha burial no wee na-ebunatazi ozu that should be on Friday o wee bụrụ na ndị Umuada nọchiri ụzọ si na ama mbụbụ ozu na compound ha nọchiche ụzọ na kedu ife na-eme na mmafa ji fụ ụgwọ na fa afụrụ ha kwụghị ụgwọ mmafa ji ha wee bịa ịnị ozu na ama mmi eme ụmụnne m na ụmụnna m ya ka nwatakịrị nwoke nụ maka family ji na-ego ụmụ ya nacha abroad dịkpara wee kpọrọ ụmụ amam na ọdịkpara ka ọ gịnị wee kpọrọ Umuada niile asị gị nne mmadụ kpolu fancha from A to Z ọ bụ na fa dị 20 fancha gaa na police station n'ọlụ na police station until igwe obodo wee bịa intervene ụmụaka wee na-asị na mmafa nọ na village na-aya arụ na-asọfa o nwere onye take care of their mother o nwere onye weta 1 naira mana ọ bụrụ extortion like na ha kwugo basically ihe ha kwesịrị ịkwụ ụgwọ ya mana aka na-achọkwa ịnafe ego ịghọtago so a na-awondazi how anyị na-agwa gị na this man na-akpọru ya bụ Umuada kpụba efe na nga jenie mma ha they take the intervention of the igwe obodo ime gịnị ịkpọpụta ya bụ ndị Umuada from prison abi from cell na ọ bụrụ igwe fa na fa ka ịlarụ ebe ahụ now mgbe mfụ the thing so a lot of my friends na asị m na ọ bụrụ nọ na village fa na gịnị me na a ga-excommunicate the family na ọ bụrụ nọ na village fa na a ga-adafa ya
na ọ bụrụ na village a ga-asị fa nọlụgodo away for so while ịmago ban ụfọdụ ka a ya ban ụfọdụ ka a ga-excommunicate till further notice. So wee na-ajụ ọ bụrụ na village gị kedu ife a ga-eme ụdị ihe emenugo inunu gị ya na alọkụlụ ụmụada adị ata ntị ha ada, and a lot of people na-asị yes na fa deserve ha na ha deserve ya, and ama m na a lot of ndị ụmụada na-ege m ntị ama m na a lot of ụmụada na-ege m ntị. So biko achọrọ m ịghọta why so much hatred. Ama m na individually na this ndị ụmụada na-enwe individually on their own ha dị kind. Imitugo m a lot of ụmụ nwaanyị ndị ụmụada, it's as if na-abanye na their meeting ha were something else. Once ha nọkọkwa n'ala ọnụ as a group ha were something else. Mana ha pụta on their own ụfọdụ n'ime fa dị so soft-hearted. So I'm wondering, onwe ife a na-eme fa na fa na-eje onwe ife fa na-eri iche na fachi ije ya bụ meeting, onwe ife ndị ụmụada na-aṅụ na fachi like aghọtara then asịkwa that na ndị ụmụada na-adị enyezi ụmụada tii. Biko ndị ụmụada na-aṅụ tii ya na-akọwalụ m ya, because one thing anyị na-enwe n'Odenigbo bụ omenala na ọdịnala, our tradition and culture. Kedu nke bụ na ụmụada na-aṅụ tii and ike ịṅụ tii agwụ ha, na onye mere ha ji na-achọzi families ha ga-eme extort. Yatago. So a lot of things cheta ebe anyị na-anya maka our culture and tradition. Yes, ọ ife anyị na-eme ebe a yatago, and onwe ka o si wee madi m ga-ebupụta ya ka anyị tinye tụkọ uche ọnụ nyụkọ mamịrị ọnụ ka o nwee ike gbaa ofu tinyekwana okwu na ofu trọza, ma ọ bụrụ na ọka ose okwu ka anyị mara na anyị ga-eme expand ka a ga-tight natakwu ya tight nata. Ọ dị very very important because this ụmụada's case imago ọ spark a lot of reaction from people. A lot of people na-asị na anya bụ ndị ụmụada deserve ya. Ụfọdụ na-asị that na ọ bụrụ nọ na village fa adịghị anwapụ ụdị ife anwa na ọkwa eme the family communicate. Na village gị ka ihe a ga-eme ụdị ihe emenugokwanụ na village gị. First of all omenugo na your village inunugo ụdị aka na ọ bụ na ọnwa anwa mee kedu ife a ga-eme na your village. Ndị ụmụada na-eme mmadụ extort. Kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Hello. Hello. Good evening. Keke ime. N'afọ gị na ebe isi akpọ m.
Abana pastor ni duma ji o ye ofo o de bo inu akwata ro ma ga sa ne e do de dia you to drop that is because of my so hard you know my guy you take your life huh my ka ma ha wa this was question adina this ma ha na ya o ada oreka that is what yes this is big question when I come out to at least you ma you know when I came here I'm going to sure that is no you what I agree what no would be the road matter that is in the village I found the woman how many right here no woman and not that is only the one that is only right in the education of what and the condition of why by the woman is so you know the woman now because you or they is to the couple of that is I'm not for you for all understand all you can do that is that's that is okay good mother is you know that block was and I really got you for me and the desire that walk out my God over all right, ndewo so ndewo una anugonia Joseph si yes no deserve ya ee ọkwa ndị ụmụada ka anyị na-ekwu maka ya ọkwa ndị ụmụada ka anyị na-ekwu maka ya ifili na ụmụada deserve ya bụ ihe bịara ha maka na anụtụbekwa m ode nke a na-asịkwa m kwuo anụtụbeghị m ya before so gwa na onwe gị ka ife ilo hello ka ime I'm okay. evening o ka afa gị na ebe isi akpọ m Ezimo nnọọ my dear o rukwara ịchị ọchị ọ ya ka iwefu ụmụada obi akpọ ụmụaka ha mụrụ amụ obi akpọ ifugonu to find solution in your yard. Why, but how I said, what you mother. Now, how I think I don't know about I mean, without family. I know how much for you. I got by that family. That is how I put the fine. That is how I think I would. Yeah, and they what you mother. Now, they want to mother and buy Hannah. Oh. The tea a na-eme mmemme otu like na-achọ ime burial ma ọ na-achọ ime wedding. Okay, so burial. Biko ka side unu ka mma na ma ya bịa nụrụ di side a maka na ada na-achọ ebe eji ha ụmụada akparị amụ. Okay, daalụ sọ. Unu anụgo ya a na-egbokwe tii mmiri. Anwụgokwe m tii ụmụada m n'ọgbọ si mago
once, because a lot of ndị if I go that tea I didn't anabata ya, so I dị mgbe mpempe ama m nọ nne m bi enye m ya kọ my auntie mana that tea onwe ndị adị anwe onwe ndị adị ekwe anwe because something is wrong. Is either na beverage eji eme ya adị agbagote or ofi ya because ọ dị agbagote ọ ya mere o ji adị mmiri mmiri ama m ụdị tea ha ji eme ya bụ ihe. 07060485853 my phone at 0915-570-8347. All right, 07060485853 my phone at 0915-570-8347. Hello. Keke ime. Ndị oyi ka afọ gị na ebe isi akpọ m. Ejiọfụ ugwu anyị nnọọ. Keke oboli ekeme. Nnọọ. Nnọọ. Chineke ga-eme na ebere na o. Daalụ. Daalụ sọ. Ịma na ụfọdụ ndị mmadụ ụmụ ihe a ya abụ n'initial gragra ịmago nke eje kpake with hope na ụmụaka ga-atụba n'ụjọ ịmago na achọrọ ini ozu so therefore that ha ga-eme anything it takes inide ozu mara na ụmụ ụfọdụ na-ese ndụrụ and ịma ndị a n'obodo oyibo especially na ọ bụ na ha anọteghị aka n'obodo oyibo they are wired differently. Ha wire go for differently so even ụfọdụ na-asị hey na life ga-adịzi boring no village. How excommunicate fafa nata na Nigeria difference bụ na farmer natazi village ike ọ bụ na ha bụ ndị Enugu ndị Udi ha ga-abịa Enugu town n'ọlụlụ ma ọje ezi aga visit a friends they can actually do whatever they want mana ha ma mbata village. So the thought of is na ga banish her and people thinking that na a lot of these people are chopema, especially because now Mafa they involved probably Mafa would have been saved mana because no more onye meri ya kwesi ime maka na ha no honso ngolo onye take ya upon themselves say okay ihe a bụ ife life and death ka save godu nwanyị a ịmagon oge wutefa oruzie ka nwanyị nwu na abịa chọba ego. Hello. Kekime. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello.
Ganir. But I think they get peanuts. They go my down. Okay, just who here is the guitar. Who put that for you? I can do that for you. I'm really happy. So the next thing we should be like, the water and then I didn't mean everywhere. The water living my work in my mind. It's no waiting on like the Jew walk. Eh? The water is Jew walk. Oh, yeah. Before it's no money, it's your money. Money go short. But I will for you for now. You want to know my kind of man. Yes. So that the Christian without people like this, I can show that career as a woman. Because that one more constitution Nigeria. Because constitution Nigeria can only apply. Including the people who remember attached to the constitution Nigeria. Yes. Mbedoma. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Good evening. Ndi ma ke one. No. Chief Michael Bona. No, he's in at bomb. Oh, first time in at one beer. Oh, welcome to the family. Guess I there be at bomb. No, Chief Obona, no. What am I? And I work on that seriously. I'm not going to be losing that I was here to be here to my way around. It's the lady to be about. Then before that, now, we're going to and then but just when we are there, we're going to phone. Everybody will die, nobody should do that. Even if you want to die,
don't think of putting on the energy that you know there. I don't think that the boy very that he can there to talk to them. If you ever know about that, they will say, you go down to place some of that. Because you belong to what your organization, that is like, it's not of that. Yes, it means it's one. Or what is the other police? Or police here, very common. Or police here, or police here, another community died. Let's just call it this. Thank you. Daalụ sọ. Daalụ. Na anigoni na ọdịrọ mma. N'ife family adịrọ mma. Ekwesịrọ. Ịghọtago. N'ụdị ihe a mee na ekwesịrị ije kpọọ an elder or dị igwe ya nekwa. But I feel na ndị ụmụada kwesịkwara ije gwa igwe instead of it put with the law into their hands. And another thing bụ enwe fundamental ka na-enwekwa omenala na-enwekwa fundamental human rights which na ọ bụ na ịda ịma na ime gịnị ịdaga iwu. So everything kwesịrị ịdị balanced. Ọ bụ na eji egwa igwe adịrọ m sure na ọ gwara igwe ndị ụmụada ya gwakwara igwe nekwa ife na-eme na family ajụkwa because ha gwa ha because according to the story the guy from the village na ndị a chọrọ extort na ha akwụchago ụgwọ ha kwesịrị ịkwụ na ha chọziri ime ha extort. Na ha chọrọ ime ha extort. Ọ bụrụ na ọ bụrụ ya why not ije gwa igwe, why not igwe elders, why not igwe the kingsmen something enwe kwesịrị inwe something ọ ga-abụ ekwu ụdị ihe a mee asị na ikpe marụ these people mba si na ene but ama m na ya nụbe the end of this story onye mesịrị ka nji nnọọ nwa ya cheki ka anyị malụ na onwelu ka esue mapụ ha na village or enwe ka esue daa ha nha because normally is either na ipe fine or na excommunicate to you maybe for a while. Hello. Ka ime nwaka ego nnọọ ka ime nnọọ okay. Anom ka isi ma cheese. Okay. Ọ na-ekwu ndị nke a bụ ndị ọya wa na-ekwu ha ga-ekwucha ihe niile ha chịkwa chọrọ ịnụ nke gị. Nna na-ajụ si anụ machis na ọ dị mma ka akpa ya bụ nwoke machis aghọtachara m anya chọ ka m chọrọ ịjụ but obviously ọ nọ na-ekwu ọ dịghị anụ ihe m na-ekwu a na-ekwu n'okwu ya gbatụkwanụ breki ka n'ihe onye ọzọ na-ekwu ịghọtago ka o wee na-aka m na ọnya bụ communication onye akwụchala onye nke ekwuchala ịmago ọ na-agakwa n'iru. Hello. Ka ime nne m nke ọbụla ọ bụ ọka ọ bụ good dị n'ime so long as na ndụ dị. Eyi ka afọ gị na ebe isi akpọ m. Oh, Independence Layout ebe just 300 naira erutego m. Yes.
Because I'm not these boys, I'm not those boys with melon can because I'm not because of the young and the trigger anger those boys. They get you a double loss, you put yours one and you last respect. All the home man now. All the home man. Because I can't go. Daalụ sọ. Oh, bye bye nne m. Unu anụgoni ya ọ dịrọ mma. Nna akwụkwọ nne m ka a kwuchiri ụzọ otu ahụ dị anyị. Amarọ m ihe m ga-eme mana ama m na ihe m ga-eme ama ndị mma. Because onye a bụ onye nwụrụ anwụ ịghọta ihe a na-emegodo ka enyi ozu at least onwegodo any payment or anything. Ịma na ọ dị ndị achị obodo ebe ka enyi ozu taa na eje outing service on Sunday ụfọdụ adị ejezukwuzi outing service nwa ntido by the time ị na-abịa Monday ha anasigo. So I don't know what happened. Amarọ m ihe transpire na amarọ m ihe mere ndị ụmụada ejiri onwe ndidi ịghọtago ka enyigodo ozu. Amarọ m ife melụ amarọ m ife ọ bụ but ife mma bụ na ife melụ bụ na ụmụada na-achịkọlụ ha ka ha nọ n'igwe like this otu a ha chiba afa na nga n'igodo ozu wee jee ịmago yọbazie igwe wee bịa yọbazie wee jee release efa because definitely ama m na ndị ejero mgbe aka na-enyi ozu ahụ anyị enyichegodo ozu ahụ a blọkụ anyị eje nye ya bụ ozu first because enwere ike onye ma ha enwere ike ha nachietezi azụ achịrịzie mma na ihe n'osisi wee bịa ka enyigodo ozu first ka ama na nke ahụ agago ka e wee kwuo eziokwu akwụrụ ụgwọ akwụghị ụgwọ. Hello ka ime ka afa gị na ebe isi akpọ m gaa n'iru gaa n'ilu chife Ogbonna. Okay, adị m anụ isi gịnị? Nna anụ ị na-ekwu na ka ihe so kịta ka ihe mụ na gị na-asụ kịta so ka ihe na-ekwu skwa nke dị confusion. Okay, na ị nọ na Ghana, Kano State. Oh, thank God, that's the essence of our YouTube channel. Okay, Igbo program ihe anyị ji eme isili English bụ na ka ndị na-enwere ike ndị onwe ndị na-anụ Igbo mana ha amaghị asụ nwe ndị na-asụ mana ha adịghị anụ ịghọta so the mixture of it ga-eme ha enwetu an insight into ife anyị ji maka ya wee bịa that day ịghọtago because see man anyị nọ na the wine diaspora na everybody anyị nwezi mixture of different tribes even Igbo land ịghọtago daalụ sọ. Of course, program anyị bụ for ndị ọ na-amasị ndị na-like Igbo ife Igbo in fact enwere onye mma onye Yoruba mma amarọ m na ọ na-asụ Igbo 6 months mụ na onye a meet English so onye a sụrụ Igbo iwe wee chọọ ihe ọsụkọsụ nwakpi wee chọọ isugbo m that day. Hey, ọ bụrụ na ọ bụrụ adulthood and home training. Hey, mụ na onye a ka anyị pere ya that day wee sị ya so na ọ machara asụ Igbo wee na-stress m ihe a niile na-asụ English. Kedu mo one na na English na afia maru wa me finish one sentence e bia na asuru me English since. Guess what? Ọ dị ka after 3 weeks or 1 month wee nụzia na onye Igbo ka ọ na-anụ. Hi. So kan shi weto phone m budoji aka n'ishi na enenezi ya because at this point that is speechless. Nsi ya ọ dị ọkwa mma. Ihe nọ na-ekwuzi bụ na ọ dị ọkwa mma. Ihe anyị na-eme ma ọ bụ na ngị ka mere ya like ya. So a lot of people na abụrụ Igbo like ife anyị na-eme. In fact, for the love of Igbo,
a lot of them na anụzi ndị be anyị okay onye a ka m na-ekwu onye Yoruba na-ede video ewetago so ka anyị na-agakwa n'iru mana anyị ga-eje tụọ obere musical break cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ kịta anyị ga-ege The Igbos by Bozalin na Iblis ndewo. Okay, sir. Thank you. I'm the mama Ben Taka Wednesday. Can I live alone with Cora and Yard? All right, thank you, sir. Mmiri nwaru ga-asago garue mmiri
Hello. Obodo kwerugo na mmiri maruga sagu garu mmiri Hi, Kwizira Samuel. Hello, Eze Samuel Chinoso. Hello. Na mmiri maruga sagu garu. Image not that it is necessary. I don't suffer. Can you be?
ụzọ esi akpata ego nwanne mana ego dị n'onu. Abano music na ihe niile nwoke to be a man is not dead. Yeah, that's all it be. To be a man is not a day job. Yeah, that's all it be. Oh, that you. Yo. I'm watching Mereza. Yes, and I checked on Volt 104.3 FM. Before I had one money, Chief Priest featuring Boy P and Brown Joe and Heist. I follow to be a man because at the end of the day, if I know when tata o maki you mwoka na afụkwanụ nwatakịrị nwa mmadụ afụgo na ụzọ ihe agbaro n'ụzọ wee bịa for burial abụrụ obere ihe emechechezie plan ọgụ ife niile ọ bụrụ ndị ụmụada ka ha ga-aya
ajụjụ m taa wee bụrụ ụmụada na-anọchi ụzọ na vileji gị. Ụmụada a na-anọchi ozi ụzọ na vileji gị. Ha nọchikwanụ a na-eme akpọrọ ana like anọchie dị ozu ka ife na-emezi because at this ihe anyị ji maka ya wee bịa bụ family chọọ ini mma ha, ụmụada nọchie ozu na mma ha akwụghị ụgwọ ọ na ha extort nwụrụ ụmụaka. One of the sons wee kpụrụ ụmụada niile ka ha wee kpunye ha na nga. At the end of the day, a lot of people now say that no na village and ụdị ife ama mme, no na village and I excommunicate the family, no na village and I ga ban and I ga fine. So na village gị ka ihe ọ kara ebe kpọm na 07060485853 ma kpọọ na 09155708347. Mana tupu I gaa n'iru ka m gaa na YouTube because enwere m a lot of people nọ na YouTube. Alright, mate Nilolo or something like that. I love you too. Okay, Google Monka, go on ka. Alright, Precious Ban, love the way you speak. Dalo so. Oh, Chukunyelo. Good evening, Auntie Chinazo. I'm so happy for your beauty, mostly your Dalo. Enjoy for message na YouTube. Obero fault something not on YouTube. Okay, B Monica, Dalo so. Quizere Samuels, Dalo so. Esther Samuel Chino, so hi Auntie Chinazo, Dalo. I'm fine, and you? I'm fine too. Pauline, God win, Ike. And Chinazo, good evening. Well done for your good job, Dalo so. Okay, if you're waiting for gain. All right, hello. Good evening, Kekime. Adupamoye. No, ka afa gị na-ebe isi akpọ m. Kenechukwu, daalụ. Gaa n'iru. Ọkpụ ọkụ n'ọnụ. I'm telling you. Yes.
orubute ọrụ onye ọzọ oge sokọta mee ya ka ọ sụọ otu aja niile na ebe ọ bụ na ụmụaka n'obodo Igbo iti ego nweta ego mana nwere ga kpọrọ ụmụada ọdịrọ emetara ya bikọs ihe a bụ ụmụ obodo ọ ga-agba ọ bụrụ nnukwu arụ a ga-eji ya extradite from the village onwezie ntị nga na-emekọ obodo ebe so o nwere omenala apụ na a na-agba obodo oyibo na-efọ na ndị ọchasị o nwekwa nke fa na-emere iwu ihe niile a na-eme maka nke ahụ so omenala ndị kwesịrị ebere ha na-adịkwara anyị ịgafechi ụmụada ọzọ nke ọtụ kedu ndị nwa ụmụ ị ga-akwụ ụmụada n'iji ya mana ọ na ifilirọkwa na ụmụada ikwuchi ozu dị uncalled for kwa aka m na-agbanagide isi ozugbo bikọs o nwere ụmụada na-ayị agha na ọdị na a na-ebubata ozu agbachigo ozu a ga-enwego notifikeshọn mekwana ikwesị inye ihe na-etu aga otu a abawa mba ịghọtago achịghị oge ebe ọ bụla ịchọrọ iwe kwegasị ka ibunata adọna efi agetini bikọs o nwere ka ụmụada ga-esi gị ozugbo kwuchigo ozu n'osinyeghị ego no there must be initial notification first enwere uwe ga-enyekwa ihe dị otu a nọ ihe dị otu a na a na-eme na ihe ha bụrụzie na mkpata ha na-aya ahụ na nwere onye ejiri ọsọ nwere onye wetara ego otizia na ya ụmụada nwere stupid na a na-ebulata ozu agbapuchie ya ozu ọ ga-enwerịrị ihe ha na onwe ha bụ ụmụ dị umeanụ nke ebe ụmụada ga-ejiri ya achịwazie na-adịgote igwe like I told you na chairman ụmụnna m bụ si ego ndị nna ụmụ ha fada kwesịrị ịkwa isi a na nke a bụrụ nsogbu na anyị ga-abụ ya otu na anyị bụkwa ya ndị na-abụ ya nwanne mmiri si na ha na-amasị si nye ha nke anya ha nka ewerụpụ anya ha ama nke na wata dị point ọ bụrụ na ya nwere frens ga-agagbawa ibu but is not make no sense because ihe a bụ once ka a na-eme ya emechaa ya tata ka ga-eme echi no ịkwụcha ụgbọ nta eme nkwụ n'ọzọ echi ọ bụ na ejiro dị ego a na-ayọ ntakwa biko na ejirokwa m ego dị otu ọzọ maka ebe elu otu a ka emechezi mana fụ ụmụada ịbịachiwo ọnwụ ahụ gosi na ya nwere onwe ebubo ụzọ sie ọnwụ ikekwa ọgwa ụdị okwu ụmụada amanlai n'ụtọ na o ji ego na ya na ha na-emekwa ụdị ihe magodas kind of ite onye a ga-afọ ọtụ ụmụada ịbịa wee kpuchikwezi ụzọ na amapụtara ya kwesịrị na-abalansie ya o nwere igwe obodo ihe omebichigo nke ọzọ ọ bụrụ mgbe obodo bụ obodo ndị polisi ama mbatago ndị n'ime obodo ga kpọrọ ụmụada sef ama mbenwu ya dị ụtụ obodo ahụ akụpụsie mmadụ isi na karịa ya na-akụ ego ole ka iji enwe ego iji na ndị onwe bụ ebubo ụzọ kpata dị ego mana aga ekezi n'igwe obodo ntụ ejidezi ego ọmụwazi igwe aka biko ọ sie ya ọ na-eketa ọ bụrụ sọ ụmụada ka ọ kpari mana ọ kpara igwe obodo mana ọma nke otu ahụ ọ bụrụdị ụmụada ahụ ọ kpụrụ sef obodo prọfet onye ọ fịara aka n'isi igwe obodo bikọs enwe igwe na-achị obodo ụmụada ji asị na amapụrata ozu ị gakwachi igwe kedu igwe kwesịrị ịgbazi ụmụada yi na ọ na-asị ka emezie ya otu a ka emee ya otu a mana ọ fili na o ji ego ọma ụzọ polis steshọn ga-egbapụ ya gbaa polis ọ fịara igwe aka n'isi ọ dịrọ mma a na-eme ya esi na-ewenata aka na-ewenata ụkwụ na-ewenata aka na-eti ekihe na ihe a bụ kọmunal ishu o nwere okwu osi gbasata polis ihe a bụrụ fọdịn land ya obodo ọbụla nwere iwu na-echekwafa ọ dị nnọọ ka ogidi dị mmiri na obi enwe ogidi nwa ọka fancha dị na Anambra steeti ndị ogidi a na-egbu eke mana aka a megide na-aga n'isi pakapakapaka oruo ọka ndị ọka ewere ya mebebechiri eziokwu ndị ọka a ga-egbu ma nke ọ bụrụ ọdịnala onye ọbụla fụ ụmụ nke ọ n'ezie emetụkwa n'aka mana mụ nke mekwe misteki banye ogidi na-emebisikwa ịmụ nke ịghọtago ewerekwu ya ọgbụ pepesup ewere ya sichete so obodo ọbụla nwere ihe ha na-asọ so anyị mara nke ndị na-asọ anyị enyere ha aka sọọ ya ka m kwụsị ebe a daalụ sọ
Okay, so you wanna check out that line na when you get to the Rome, behave like the Romans. Ọ pụtara na ịnata n'obodo ọbụla ije, ha nwere iwu, ha nwere rules and regulation, ha nwere customs and tradition. Gị abide there by it, no matter where you're coming from. Ịghọtago, ọ dị very very important otu a ka o kwesịrị ịdị. But ụfọdụ dị ụtọ na ihe emebichago sanctions sef amakwụkwọ m because ihe okwu na-emekwu m na-enwe an inkling into how the igwe came into power because ịma na kịta a na-egozi igwe ship ego. Ụfọdụ bụ ndị mmadụ na-etinye gị na so that ị ga-anọ na their good book or ka ị na-enweta financial whatever. Onye mere a lot of igwes kịta na onye mere ya eji na-ama ha aka. Enwere ihe anything ha kwu na stand. In fact, igwe adịghị ekwu okwu until ọnụ from ndị godfather. Because emegidego ya mbata community. Hello. Ka ime? Ka afọ gị na ebe isi akpọ m? Tantalizing nnọọ gaa n'iru. Ego na-akpa. Kedu? O nwere ka ọ dị o. Mana ị mara mma Hey! P-Square. Nobody ugly o. Ihe ga-emebi. Alright, daalụ so. Daalụ. So ihe ọ na-achọ ịkọwata bụ na onye ukwu dị nta, onye ukwu dị wrong, onye nta dị wrong. Ịghọtago? Ya bụ ife ihe notice na ihe a bụ na-enweghị ịma aka amaga aka dịka ngwanụ because ịma na ụmụ nwoke ama nọ na ọ ya bụ ada of the family je nya bụ meeting jeche nya bụ meeting wee mee gịnị wee nata wee kọziara ụmụ nwanne wee si na nsogbu ada ndị mana ndị ada anyị na-adị very poisonous. Ada ọ bụ na ada chọrọ ka ihe gaa na family ọma ihe aha ama nga ọ bụkwanụ na ọ chọọ ka ọ gaa o nwere ndị ada bụ na ha dị very stubborn and ha na-anụ ihe ozu adara ihe ga-emebi ma ị chọọ so otu ọbụla isi wee chọọ ya gịnị mee a ga-enye gị otu ahụ. So the issue bụ na ihe notice n'ihe a bụ na-enweghị ịma aka somewhere. Ọ bụ na unu ama nkwụ ụgwọ ahụ ga-afụ onwe dị ihe unu ga-eme mgbe mbọsị ahụ mee mpịanụ ga-afụkwu
So I just feel now what happened, because there was no cause for Umuada ịnọchi ozu. Kpatakpata unu echere ni ozu enyicha ozu na bana anụ m na ndị Umuada adịghị ekwekwe ka eme occasion, anụgokwe m somewhere that na Umuada ọ bụ na esetụrụ ọfa nwere ihe ị ga-eme. Ọsịkwa ya bụ ihe ọsịkwa ya bụrụ so long as na esetụrụ Umuada. O nwere ebe m ga wedding eme ma shebi some years back n'Enugu Anudi, in fact na Kezafa village village agbapụ m n'uche, and ekwu maka this village yesterday. So I got wedding na ekenni o na-afụ ndị nwanne na-avụ na ewechara aka wee na-ekuru ma ofe aka na-eku ofe mmadụ one na one ga-eri. Wee jụbazie sị ka ihe na-eme ebe a, ka ndị bịa sị m nọ ndị Umuada. Hey, okotori ịgba ya. I just imagined my mom, if my mother no the secular. I just imagined if my mom no the secular. I said, how? So sometimes in the Umuada they are no here. I don't, I'm sure I can know some of them or most of them. If for her real life, you man believe no. Some of them with self-respect individually. Mana apatakwa na ihe meet na mom no ihe ha na anwụ iche. Mom no ife a na-agbafe iche, mana ọ ha nwa ya aka ya ghọta. Amara m na ọdịna manual ha ji eme meet na mam na ọdịna their rules and regulation, code of ethic. Amara m nke ọdịna ya adị. But whatever it is, always something ha na work with or by. Mel ha ji akpọ ụdị agwa ahụ. Hello. Ke ime? Good evening, oh. Oh, no. Oh, daalụ so. No wahala. So, ihe ahụ nwoke data. Ihe nwere ite na isiokwu ahụ. Ị na-anya nwere some things ọ bụ ya na-eme fụ na ndị mmadụ na-ekwenye maka na ndị mmadụ ji ego. Ha chọzie ka ha lapụ oge. N'ụtọ. Maka ihe n'ihe a, dịka isi ekwe na ndị a si obodo oyibo, ajọ m shock nwere ego ole a ga-akpọrọ ndị agha akwa. Ha ma nkwụ. And then we're in the data nnọkwa na nso nkwere ike ịgbaziri n'ụzọ emewe akwamozu ahụ. Enwe asị m na ndị ahụ nọ ebe ahụ nkịta ịṅụrụ ndị eda ha na-anụrụ okwu ngakwa nwunye okwu si ya na-ele o nwere ka ọ bụrụ na ndị a ihe ha si na-eme na ihe mezigo, ọ bụrụ na ndị a pụziri na ihe nchi ego na ego dị asịzi aka ya use this chance wee bịazịa chefuo na onye ahụ na n'ihe a kwana mkpachito ụlọ apịtabeghị ego ka esi ogo na akwụkwọ tiu ekwesịrị ịkwụ. Ọ bụrụ na enwere ihe ọzọ fọrọ bụ na ha fọrọ ha adịghịzie nwaanyị na anyị bụ na-abịa. Ọ bụrụ na be anyị enwere ụgwụ agwa gị dị ụgwọ, ọ bụrụ na isi na ịma ụgwụ dị ụgwọ aja hapụ gị akụ egwu anyị ga-enye dịka onye adịkwa n'ebe a eri a enweghị anybody ga-atụ ụgwọ ebe a bịa n'aka gị bịa kwụọ ụgwọ. Enweghị anybody ga-adị ebe anyị bịasị gị mba chọọ ya egwu dị ga-akwụ nka kwụ ụfọdụ mba amamụta a ga-adị ọfụma afọ gị ga-akụ egwu ahụ onye adịkwa n'ebe a na ịdị ebe dị ọcha na ị ga-akwụ 10,000. Enweghị onye ga-alaikwa n'ịbịa ka ọ kwụọ 10,000 ahụ chọọ ga-ejide aka ka ị ga kwụọ ụgwọ kwesịrị ịkwụ. Ọ bụrụ nke bụ ozu na-ana bụ na agaghị ya ozu jụ na amaghị ya ozu maka na o juru n'ụkwụ. Ọ bụrụ otu esi eme ya ọkwa na igwe na-ebutekwa mmadụ ibe ihe na-ekwesịrị maka ọnwa mkparị wee nye ụmụazị ahụ. O nwere ka ọ bụla ha nwara onwe bido metụtụlite mmemme mgbe ekwuchi ha na-achị echi a ga-ezie ndị ọyị ha how they put their own mom's area. And therefore, ever stop with their mom because of change and what it is. You have to have young for that marriage. Make it a for the approach. Dalo so. Dalo. All right, 0706-048-5853. I know it's not the last wrap of the show. Hello. Hello, Keki me.
Good evening, no. Ka afọ gị na-ebe isi akpọ m? Afọ m bụ Emmanuel esi m Ababa. Emmanuel nnọọ. Ihe nwere itinye n'okwu ya na mgbede a. Okwu ga-abụrụkwa okwu ụmụazị. Ọ bụrụ okwu ụmụaka cha because ihe a bụ omenala Igbo ka a na-atụ n'ebe a. Mana o nwere ihe nchọ ka ịgbata. Gụọ na oge na-ekwukwu ihe a bụ nwaada kpatụ. Because ị na-ekwu nwaada ọ dịka ha bụ grupu asị grupu nke iche. Gụọ na oge na-ekwu okwu ebe a bụ nwaada. As far as n'Enugu dị ma ọ bụ na nwere ebe amụrụ gị bụ nwaada n'obodo ebe ahụ a mụrụ gị ebe na be nna gị. So ihe na-akịta na be nna gị bụ nwaada na ebe nna gị ebe ahụ. Nke a bụ nọmba 1. Nọmba 2, o nwere ndị na-adịghị efolo ụmụnna ha ma ọ bụ ụmụada na be ha na-eme ife ọbụla a na-eme cha ha na-erute ụlọ ha da-aza ndị be ha okwu ha da-aza ụmụnna ha okwu ha da-azakwa ụmụada okwu. So udo ndị a na-atageti ya na one day ofu ihe ga-emerịrị ha ga-eji wee rute and that opportunity ka ha na-eyuzu wee nweta ndị anwa o nwere ụgwọ niile ha ji maọbụ ihe niile ha komiti ha ga-akwụchasị ya. So like ọnwụ ihe gbasara ọnwụ a na-eji ya nwudo ndị na-esonye n'ihe a na-eme n'obodo ndị na-esonyere ụmụ nsaba maọbụ ndị na-esonyere ụmụada ha ihe gbasara ọnwụ a na-eji ya enweta ha well because now that opportunity ọ bụ na ala awọ ndị a enyicha mama ha ma ọ papa ha ha anaghị na ha anaghịkwe nobody will see them again. So that is the opportunity they're supposed to use. Ka ndị anwa duto na ha ga-participate atọ n'ihe ọ bụla a na-eme n'obodo. Opportunity ha ga-use wee nata ụgwọ ọbụla ha ji bụ that particular time. Onye na-asị na ka ahapụ ha ahapụ ha enyicha ụmụ ha jee ụbọchị ha si eje ka ncha na-aghọta ihe okwu na ihe a bụ omenala Igbo na okwu a dị omimi ndị mmadụ kwesịrị ịmụta ihe n'ime onye ọbụla na-eru nso n'ebe ụmụnne ya nọ maọbụ ebe nwaada nọ mana ebe nwaada mere ide eru nso n'ebe ụmụada nọ ụdị ife dị ụta nwere ike ime. Onye ọbụla na-ede eru nso ebe ụmụnne ya nọ ụdị ihe dị ụta nwere ike ime onye ahụ. Na ọ na-adị mma ịnọkọ ịnarụ isoro ụmụada eme ihe ọbụla a na-eme maọbụ isoro ụmụnna eme ihe ọbụla a na-eme ada ama ọ bụrụ na mama ndị anwa maọbụ na papa ha na-participate ọfụma n'ihe a na-eme n'obodo ọzọgodo onye ahụ jiri ụgwọ ha na onwe ndị a na-akọsida duto niile na-participate n'iso n'ihe a na-eme n'obodo maọbụ niile ọ bụrụ maka na ijiri ego niile eso ihe a na-eme ọ bụrụ iwu na-aganata onye ahụ ego a na-akọsida so many things. Onwe ndị a na-ene anya n'ihu duto na ha so n'ihe a na-eme mana onwe ndị na-agbara obodo ọsọ lerie nwada ama mfe onye ahụ anya oles na ihe gbasara ọnwụ ọdal na ọnwụ nke dị ha na-arụ ọrụ. So ụgbọ ọbụla onye ahụ ji bụtata particular point ka ị ga-eji wee nata ya ka ndị mmadụ na-awụta ebe okwu si abịa. So anyway ka ọ dịgodo m ụta anụwa ka ndị ọzọ na-eji egwu ọnụ. Alright, daalụ sọ daalụ. So unu anụgo ya the possibility bụ that na ndị a nwee ka ọ bụ na ha dị erute nso na village ịghọtago ha dị elu nso n'ụlọ ha dị abịalụ nso n'ụlọ so dị afọ ndị ihe a opportunity ime gịnị ịnatachafa ụgwọ niile ha ji na village ọ chọzi ịtụ isi n'ọfịa. Hello ka ime ka afọ gị ebe isi akpọ m eze nwata nnọọ. Hey ya ọ karịkwa hey ike ewe n'iwe ewo maka birthday ya. Amen.
You dey go far? Hmm? Where you dey go now? We have plans now. What's up? Are we doing it today? Yes, sir. Daalụ sọsọ nwoke ọ ga-abụ ọ na-agwa m okwu na-ene anya na time like this na consider maka ọ ma na all of their stake. Daalụ sọ eze nwata, daalụ sọ. Yes, anyị abịago na mpịacha anyị ga-abụ my last caller for today, the lucky last caller. And of course, abụ m Nwada. And ebe ọbụla m nọ, ihe m na-epreach bụ ife dị mma. Unu ama ntị m ihe. Enwere onye ga-eti m ihe. Kpatakpata eme gị na-eso okwu ebe cha edokwa. Ochie kenyu na-efe nwa obere asịkwa m kwụọ ụgwọ nkwụkwa orukwe mgbe anyị atụọ mana ịma na one thing bụ na so long as na nwere n'ime jọta n'ime ma mmapụ m. So ihe mee ya bụ na enwe procedures for everything. Ihe wọta n'ihe a bụ na enweghị ịma aka and ịma na ụmụada adịghị alaike ịma aka but otu ọbụla o si na adị m sure na amụta one or two things from it. Esomokwu nwere ebe oge lead kama mmadụ emerụla ha arụ odile anyị from ife medela anyị ji maka ya wee nata. So ebe a ka m ga-abịa na mjedebe maka achọrọ m ịkpọ nobody ugly maka na ihe ego dị na ya na ego na-akparị mmadụ because amarọ m ọ bụrụ like ụdị ego m nwe nne m je nụba ọgụ aghọtarọ m shad like I said ụmụada amarọ m na onwe ha enwe ya akọwala anyị maka mụ ama nkọwa nwunye mara akọwa nwunye ka ọ dị n'echi ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ ịnọ na Volt 104.3 FM and Volt comfort zone ga-abịala gị n'oge na-etere aka. Ndewo. Oh, Chukuma Brain Charles, daalụ so. Auntie Chinazo can't connect. Fine glow. Can you make one connect? So sorry. Oh, busy. Daalụ so. Daalụ. Alright, aba ka m ga-abịa na njedebe na nsị nke ọ dị n'echi. Oh, bye.